Ee, iwe m kwuru mbụ ka m kwuru ịbọ. Ise. Unu ga-aga na-enwe ọrụ. Ise. Na-alụ ọrụ. Ise. Ọrụ dibịa. Ise. Unu kata abịa na abụọ ịtọ, ọ na-ele. Ise. Unu kata obu, ọ na-ele. Ise. Ga-ama ama onye ọbụla unu gbara aja ọkwụrụ. Ise. Unu jee na mmiri ọkwụrụ, asị he na otu okpokpo ya jebere ibe na ndị unu wee jere ibe ọdụ ma ana m anụkwu ya na ntị ya na ọgụ onye na ntị. Ise. Unu aka arụ unu lukwe nke unu ya achụ aja unu anyọ n'ọnyịnya. Ise. Ndị mmiri achọrọ ọnya, ndị mmiri achọrọ mkpakacha. Ise. Ọ mkparị amụ. Ee, mkparị amụ. Oge ọcha ka ha ji aga. Oge ọcha ka ha ji ka aga. anyị ji aga anyị niile. Wee sị na ọ ya elele anyị o. Ise. Ebule na-egbe n'ụlọ eke, oye, abọ, nkwọ, abịa naanị ụbọchị na anọ. Ise. Enye bụ ịmakwa na ihe chọcha aka ya agba ma ọkpagbuo n'aka m ji jide mma ọmakwa ibe mmadụ nna ọma ibe. Ọ na-agba ka ịtara afọ mma. Eziokwu, mara na otogo anyị ka anyị Ọ na-eme. na ihe na-eme. Ee, ọgbọ akwali ọmụmụ ụmụ okpu ya ihe esokwa ndị were iwe taa ka i wee jee nye aka. Ee, chọọlụ onye ọbụla di. Ise. Ise. Ee, chọọlụ nwoke nwaanyị ọya anụ. Ise. Ya na ya ọ gị ka ọ dụrụ ọ gị ya alụ nke ahụ. Ise. Chọọlụ nwaanyị di ọya anụ. Ise. Ise. Ele esi eme. Igwe ele ada anyị si jide ọgwụkwụ mma mma na ajije na-agwụ nne ya, nne ya ochie, nne ya ochie, nne ochie a na-atọka nwa dị a na na-atọka. Nne. Tiwe olu nne ya. Ise. Ise. Nwa ee ee, enwe ndu mmachali nwaanyị anaghị aka nka na nnobi. Nne ka ọ bụ. Ise. Ada ama ama njikwa anya ngụ igbuzi na-emeri. O. Ehe, igbuzi na-emeri. O. Cha cha chatali were ihe ụwa o nwere ọbụ ịgọ na ebe ngene ịmụ aka tọọ m ụtọ ya wa ọbụ ịgọ tọọ m ụtọ ikwuru sinye gị nke gị. Sinye gị mkpụrụ ahụ nke gị eweta obi ya anyị ekene onwekwa onye ga-eme gị accuse. Nne ka ọ bụ. Wee sị na ọ ya adịghị na mma. Ise. Ee, chibu ekuru ehi n'anyasị ịza iwetu n'iwu ekuo n'ụtụtụ ịza. Onye na-azụ ọra. Ọ na-aza. Ee, onye na-azụ ọra na-akpachapụ anya. Nne ka ọ bụ. Wofute obu wee na-eme wee sị na ọ ya adịghị na mma. Ise. Ee, unu lụọ lụide lụchicha unu erie n'ọnụ unu. Nne ka ọ bụ. Ehe, unu ara atọ na unu na-alụ mmadụ ọlụ unu aga na-erikwu eri. Ise. Ehe, ee. Ise. Ndị anyị ka esi na-aba ee, ka anyị bịa anyị ya ka abịa ka akwadobe onye anwụ eri ibe riju ibe abụọ wee gbaba na aba abụra jee fụta. Eziokwu. Ọnya dowechara anya ele anyị dụ nwoke ekwurekwu wee sị na anyị kwuo okwu aba kwuo okwu okwu iseli. Nne. Ime ihe ọzọ gbachi onye ahụ nkịtị gwa eji ele esi eme. Ise. Ọkaka nwadibia, ịgọ ka ọlẹ. Ise. Ọkaka nwadibia. Ọsọ. Ihe omume. Eze ngene. Egbe na mma eji egbu ndị ilo. Eze ngene. Nọmba 1 adịrị bụ ọnụ. Adịrị nne eze. Ọnna gị. Ọnna gị ugwu oyi uke na onwe ya. Ọ mụ mụrụ ya. Ọkaka nwadibia. Mụ mụrụ nọ nke. Anara amụ aka. Adaugo ọka. Eze ngene. Eze nwanyị ọka. Mụ mụrụ nọ nke na nwere mụ na ya zọrọ. Anara amụ aka. Ọ ọ Mụcha ya palọ ọwa pịa ya ọ n'aka. nke Ya doziwe ndụ mmadụ mma. ọ nke izi ahụ nwaanyị ahụ. Nke izi ahụ m letere nwaanyị. Mgbe ahụ ọka natawara jigbọ. Ejere Krismas. Kaka agbara Krismas gbaa. Ah, nnukwu nna. Mama ya mama ya aka ekuweri ya. Ọ sị ya bịa na o nwere ihe dị mkpa. Mụọ na ọ bụrụ ya ozu obe ezo. Mba. Ozoro ezo ọ pụtara ihe. Ajụkwa m ajụ maka O were anya oghe. amakwa m ihe ọfụma ọfụma. Ada ama ama. Onye nye nye anyị ibie. Ise igwe omimi ana. Kwari ọmụmụ okpu na ya. Onye nye nye anyị ibie. Ile na onwe nke dị izu. Nwere nke dị izu nwayọọ nwayọọ. Unu ewegola ọjị? Ewetela. Oke, Wakpo nke ọrụ ga-atọ. oke. Inyezi ewe ji. Ihe bachizi ewe ji. Okay. Nkụkụ ya wafụkwa mbara. Ara. Bagharị nke a na ọ gị chọọ mkpagharị. Nne m. Nne m nwa ike. Oke, ee, so. Ee, na-ekwe na iji unu. Bụ, Ee, erugo ya. o doro o doro edo. Ana m eme nke nke ịghọrọ. Ji niile ndị a na-ekwu n'ihe esi. Igbo izugbe. Ka esie na ịbụọ na ọ gbogotekwa. Ee, afọ nta. Mmezi ọjị ka ọ watọfụzie ka ya. Nga wakwuo owu ọjị. Ọkwụ owu ọjị. Nye m ihe ha ji. Nke ahụ. Mmiri zoo nso na-abụ eri iwe ndị na-abụ Ọ nne. na-ekwe na ọjị unu ee ọjị nwa agọ ọjị nwa agọ ma ụmụ anyị ga-amụta Ise. ma ụmụ ndị nwadị anaghị amụta ma ndị agbata obi ya amụta Ise. arụ ọkụ emekwenebe Ise. ka unu jee chee udo onye emene nne nye emene nna Ise. onye yacha anya dụrụ Ise. Ọkaka nwadibia. Ọkaka nwadibia. Ka ịgọ ka ọlẹ. Ịgọ ka ọlẹ. Mmiri enwe ilo. Eze ngene. Mmiri anara enwe ile ọzọ Igbo ndụ. ọzọ Igbo ndụ eze Adaugo ọka adreesị ndị ọka jide ebube na nwaanyị. Ọnụukwu eze nwaanyị. eze nwanyị Eze nwaanyị Ọkaka ọka. nwadibia. Ee. Egbe na mma eji egbu ndị ilo. Eze ngene. Daalụ rinne. Ọ gị na nna gị nọ n'ọgbọ. Nna gị na-agọnye gị ọgbọ. anara Ọ bụ anara ama aka Fraịde ejebido ebido ana. Ọ jawara, obi iwe ekwe ewere ya obi iwe ahụ Okenyekwa nri. Nke ọtọ. Nkwa. N'ezi ego. Ego iru mmụọ. Ego iru mmụọ. Ka m wee tie ka o wee dụkọ nke m. Ee. Ee, Debe. Oo. Debe, o. Ọ ya adịghị Ọkaka nwadibia. Nke ọtọ. O kpojuo m ego aka. Ọ Chukwu. Nke ọtọ. Ngwanụ. Chiri nke nye m nke. Chezo ka mmiri mmiri na gawa na-apụga.